bụrụ na ndị Igbo ka ga na-akọtọkwa Nnamdikanu nọ na mkpọrọ, then ndị dị otu ahụ enidiri ka enyo ha enyo. Ọ bụrụ na iwe onye Igbo gị ka na-akatọ Mazi Nnamdikanu, who has sacrificed his freedom, sacrifice ya freedom ya because na ọchị ka ala Igbo dị mma, because na ọchị egbuwule ndị Igbo, because na ọchị ihe nnumege ndị Igbo ara mma, marginalization nnumege ndị Igbo ara mma, because na o werele freedom ya sacrifice ya. Ọ bụrụ na Mazi Nnamdikanu chọrọ ịpụta taa, ọchị ịpụta today, ọ ga-apụta, ọ arịkpa ama because o nwere ihe edere nye si just sign ya and be free. Ya si na ya sign ga ihe eji ama odogwu, ihe eji ama odogwu, ihe eji ama dimkpa. Any man, any woman si awughị onye Igbo, ya were Nnamdikanu akọtọ, ya were Nnamdikanu afọtọ, check onye ahụ very well, check DNA ya. It is not an Igbo DNA running in his or her veins. Asị gị check ya very well. Onye ọbụla ji Nnamdikanu trend na-akparị Nnamdikanu, akọtọ Nnamdikanu, chekie ebe atụmara imi ya, chekie ọbara gbara ya n'ime ahụ, chekie ọbara ejiri kpụọ ya, chekie mmiri nwa kpụrụ ya ọwụhụ mmiri nwa onye Igbo kpụrụ ya. I keep saying this, and I look, otu am nọ now, what I believe in, I will defend it. Anything I believe in, I will defend it. Emebuge ndị Igbo emebuge ka o emebuge ha anyị, emebuge anyị. Eji arụrụ ala sọ anyị na Nigeria ka o weji arụrụ ala sọ ndị Igbo. Eji arụrụ ala sọ anyị. From the day I created this country, from the day of amalgamation, Frederick Lord Lugard mere amalgamate Nigeria na 1919 ka 1914 ka ọgịnịdị ka ọ chịkọtara mgbago ugwu na ọdịda ugwu chịkọta ha ọnụ. Nigeria, the south and the north has no business coming together. The north and the south, the northern protectorate and the southern protectorate has no business, has no cultural inclination. They have no common, common tradition. They have no common lifestyle to be together, to be jam-packed together, to be married together in an unholy marriage. They have no business. The mistake, amalgamation of Frederick Lord Lugard. That is the mistake. That is the very foundation. Now, achịkọtala onye ọbụla ọnụ, ndeke esorola n'elu, ndeke asorola n'ala, ndeke ekorola n'elu, ndeke akọrọ n'ala, ndeke ekperela n'elu, ndeke ekperela n'ala. Onweghị onye aga ibi agha n'obodo abụ Nigeria. And somebody is telling you that this kind of problem is the reason why ndị Igbo are being marginalized. They are becoming popular by defamation, becoming popular by Nnamdikanu. Because in Nnamdikanu, ndị ọwụ ga ya dị ile gị, ha na-akụrụ gị aka. Okay, o nwere first thing nchọrọ ịgwa Nonso nkwa here. Ọ sị that na emebuga ndị Igbo emebu na eme anyị nta na-eme anyị Morocco na Nigeria. Yes, ọ bụ eziokwu. And achọkwara m ịgwa gị na ọ bụrụ ọsọsọ ndị Igbo ka a na-eme. Go and study. Niile ịma history of Nigeria as onye Igbo na-ege m ntị. Mara that na enwere minority ethnic group na Nigeria. Etu akwụkwọ ife agha na-eme ndị Igbo, a na-emekwefanya, not because na fa bụ minority. Now, o nwere ife m chọrọ ikwu ebe a. If Nonso nkwa anyị na-afụ foto opportunity ịbụ gọvanọ of Imo State, ọ ga-abụ ya. If Nonso nkwa anyị na-afụ today foto opportunity ịbụ Senate na Federal Republic of Nigeria, ọ ga-aga ya. And if Nonso nkwa anyị na-afụ kịta afụ opportunity ịbụ president of this country called Nigeria, ọ ga-abụ ya. Mana ọ nọ na-use that emotional blackmail word iji cage a lot of nwa bụ ndị Igbo. Let me tell you something. Ọ bụ na ịdịrọ sound in mind, nwanne a ga-ana guys use go were achieve a lot of things until ibido iche echiche ka mmadụ. Mmadụ mgbe mmadụ ji emotion were deliver message, na mgbe mmadụ na-apply logic thinking or logical thinking were send the message. Ife na-aba abụrụ ofe ife. O nwere okwu eji emotion were deliver ka egbe ike were capture a lot of people. And ife Nonso nkwa apply ihe. Ọ na-agba mụ na gị na-abụ na Nigeria adịrọ mma ịnọkọ together. Ịghọtago?
Yeah, for his own understanding. But according to me, the way in see, I'm on the problem of Nigeria, but we, the Nigerians, because none of us like each other. Game of only we like around Yoruba like okay. Or am I lying? Game of only we like around the Fulani like okay. So if I had to the ball again, I have went to do some research. Number what the back Nigeria, China, well a lot of ethnic group, India the same thing. Germany in Afu, abro one tribe or ethnic group make it Germany. It track all the berries. Man, a problem I want Africa name weapon. Aya cholo in a gidolo on ife. Keep our differences aside. Kiwe when we cable you. Because we are all black people. We are the most hated in the whole world. That is why I'm put by normal body. I don't hate any black man. You understand me? But to Monagana will make off individually. Monagana is a black man, anything different. But for me, you know, ever get na Biana you know, all this tribe at Adama called Akukaf. Manunia and Agua Ketan and Dawson and Igbo, Mobuni, Rubin, Adrom or Corno, Cholibu, politician, or Cholibu governor, or Cholibu senator, or Cholibu House of Representatives. Any chance able president of Nigeria ọ ga-abịa abịa na nke ọ na-agwa m na gị na-abụ that onye Igbo ọbụla na-akọtọkọ Nnamdikanu abụrụ onye Igbo. Ife abụọ another game iji manipulate a lot of you people for you not to ask question, for you not to oppose something. Nnamdikanu is not God. I will keep on telling you people this until imepe anya gị. O nwere ebe ọ na-emeti enwe ebe ọ na-emeti. And we must stand on the truth. Mgbe ọbụla anyị fụrụ na ife na-achọ imebi. Ịghọtago? Biafran struggle ata n'isi a lot of our people. Nnamdikanu ka dị ndụ. The people defend na afa nnukwu oge ndị amị bịara ebe a nwụsịsị ya. Do you know them today? Ị na-echeta fa bụrụ family mmadụ. Ndị si kama Nnamdikanu ga-anwụ ka fa nwụọ. Ịma ndị fa bụ today. Ịma ebe obodo fa si. No, they tell me any bullshit. Nnamdikanu is a great guy. He a freedom fighter, but if we see a mistake, we will also say, "Na you who see never calling anya, Nanka na-agakwa nwere ike imebila ife time aga n'oge afọ ya abụọ ekwe na-ekwu ihe ọ na-ekwutere ekwu na-ekwere ekwe na na-ekwere ekwe ọ dịrọzikwa etu a kịta. We must ask question and know where we are heading to. You got to go driver n'anya anyị ya agwa anyị destination ebe anyị adrop cannot be just driving us without telling us no ebe anyị akwa about destination. No, anyị bụ mmadụ ka anyị bụ. If I bụrụkwa na mmadụ is to disagree to agree, ask question. You got to go let him go back to IPOB, let them settle. Onwe ife mebiri emebi ebe a si dozie ya dapụtakwa na ifuru ife anụ ma iPS over ma Bluetooth ma Kedafia bụ gentle the Yahoo autopilot so autopilot they will division we na-egbusisi anyị. We don't need it again. That is where I'm going. If you like na akọtu, that is your business. If you don't want to keep your emotion aside or understand what we are saying, no problem. Bolo musabo no wahala.